Olee aha gị biko? Aha m bụ Ogechi Kanu. Kedu onye ebe ị bụ? Ebe obodo gị? Abụ m onye Ajali, Orumba North, na Anambra State. Kedu ka obi dị gị taa? Na nke mbụ gwatụgodo anyị maka Igbo Amaka, ka ndị bụ ndị Igbo Amaka dịka isi matadebe ha. Otu nsi wee mara Igbo Amaka bụ ndị na-akwalite asụsụ anyị bụ ndị Igbo, omenala ndị Igbo, ka e wee malụ ka ndị na-amara ihe gbasara Igbo na ndị amụrụ n'obodo dị iche iche amara ihe gbasara Igbo wee mata obodo ha si mara omenala ha niile. Ọkwa ịghọta na Igbo Amaka bụkwa ndị na-eme ejije na egwu ọdịnala na ihe onyonyo niile ndị ọzọ, ọkwa ya? Ị na-eme ejije? Ana m eme ejije. Kedu ka obi gị dị taa na isorogo na otu ndị Igbo Amaka n'ime ejije ha na-eme? Obi m jupụtara m n'aṅụrị, obi m bụ sọ ụtọ n'isonye n'ihe Igbo Amaka na ejije niile ha na. Ka ife ịchọ ka ụdị ihe ị chọrọ ka ime ka ọ ebido gị n'Igbo Amaka, ka ị chọrọ ka ọ bụrụ ihe dị njọ ka ọ ga-ewetara ha, ka ị chọrọ ka ọ bụrụ ihe dị mma ka ọ ga-ewetara ha, kọwara anyị. Ọbịbịa m n'Igbo Amaka bụ achọrọ ka ọ bụrụ ihe dị mma, ka ọ wetara ha ihe dị mma na aga m n'iru, wetakwara ha ka obodo dị iche iche malụ ndị ha bụ, malụ ihe mmerụ. Sorry. Otu a na-ada kedu ka ihe ga-agwa anyị maka asụsụ na omenala Igbo? Otu a asị na ọ dị ka ihe na-anwụzi anwụ, ka ihe ga-agwatụ anyị maka ya? Ihe nwere ike ikwu na ya bụ asụsụ Igbo bụ ihe dị mma ya na omenala anyị, mana n'ime ụwa kịta ha hapụchaziri asụsụ Igbo na omenala anyị jee na-emezi ihe ndị mba ọzọ. Asụsụ Igbo wee bụrụzi ihe na-achị na n'iyi na-achị na, mana kịta anyị nwegoro onye dịka Igbo Amaka iji wee kwalite asụsụ Igbo. Obi dị nsọ ahụ ya. Ka okwu agbamume, okwu ọka ndụmọdụ ị na-enye ndị Igbo na-ege gị ntị kịta? Ndụmọdụ m na-enye ndị Igbo na-ege m ntị bụ ka ha nyere aka, ka ha tinyekwuo na sọpọtụ, ka ha nyere anyị aka n'ịkwalite Igbo Amaka, n'ịkwalitekwa ihe gbasara ejije ihe ndị Igbo niile na asụsụ ha na omenala ha niile, ka ndị otu ha esi mara asụsụ ndị mba ọzọ, ka ndị mba ọzọ seta amatakwa asụsụ anyị. Ndewo. Daalụ.